Ministri etiti na-ahụ maka ọdịmma ọhaneze n'ọnọdụ gbatagbata na njikọta aka gọọmenti Anambra steeti ehibego amụma ikesa ego nkwado nye ndị mmadụ na Anambra steeti nke akpọrọ Electronic Conditional Cash Transfer Program. Emume eji egbape ya bụ amụma nke were ọnọdụ na Prọfesọ Dorakonyili Women Development Center Ọka dọtara imerime ndị na-elite elele na ya bụ amụma ma bụrụkwa nke esi n'okpuru ụlọọrụ National Social Investment Program na Anambra State Cash Transfer Unit wee chịkọba. Emmanuel Okonkwo bụ onye nta aka anyị ga-akọdalu gị akụkọ ana. Ya bụ amụma akpọrọ Electronic Conditional Cash Transfer n'aha bekee bụ amụma gọọmenti etiti wepụtara iji wee nyere ndị ihe mberede dị iche iche dakwasa n'obodo Nigeria aka ime ka ha si n'ụbịam pụta nwee ihe ha na-arụ ma nyekweziri aka n'ike wepụta ọrụ n'obodo a bụ Nigeria. Ka ọ na-agbape ya bụ ihe mmemme, onye ji ọkwa minista na-ahụ maka ihe mberede na-adakwasị ndị Nigeria bụ Sadia Umar Faruk, nke ọ bụ onye nọchite anya na ya bụ ihe mmemme bụ onye ji ọkwa onye ndụmọdụ pụrụ iche nye ya bụ alaka gọọmenti etiti bụ Maazị Kingsley Ngene, kwuru na ya bụ amụma so n'ime otu amụma ndị ọchịchị Maazị Buhari wepụtara iji wee nyere ndị ụwa na-atụ ọnụ na Nigeria aka site n'ime ka ha nwee ha na-arụ. N'okwu nke ya, gọvanọ na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo, nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị ya nakwazi ihe gbasara ibi ndụ n'obodo a bụ Anambra steeti bụ Oriakụ Ifeobi na-abụ rụtụrụ aka na gọọmenti na ugbu a na steeti a na-agbasi mbọ ike kwa ụbọchị ịhụ na ọ dịrị onye ọbụla nọ na steeti a mma, ọkachasị ndị ụwa na-atụ n'ọnụ, ma kwee nkwa na ọchịchị ya ga-aga n'iru ime ihe niile o kwesịrị na ọ ga-eme ịhụ na ndị steeti a gara n'iru n'irite elele na amụma niile gọọmenti etiti na-ewepụta iji wee nyere ndị ụwa na-atụ n'ọnụ aka. N'okwu ya, onye ji ọkwa Head Anambra State Cash Transfer Unit bụ Maazị Raphael Enukora nọrọ oge ọ na-adụ ndị ritere elele na ya bụ amụma ọdụ ka ha bụ ndị ga-agbanyesi ike jiri ego ahụ mee ihe a gwara ha ka ha jiri ya wee mee. Kenere gọọmenti steeti a nakwazi nke etiti maka enyemaka dị iche iche ha nyere iji wee hụ na ya bụ amụma pụtara ihe na Anambra steeti, ma kwee nkwa na ụlọ ọrụ ya ga-agbanyesi ike ịhụ na ndị kwesịrị ilite elele na ya bụ amụma ritere elele na ya. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ịkwalite akụnụba na mmepe na steeti a bụ Oriakụ Chiamaka Nnake, nke ọ bụ onye nọchiri anya bụ onye ji ọkwa Director Planning na ya bụ alaka gọọmenti bụ Maazị Arthur Iwuanya, onye ji ọkwa Acting Coordinator Anambra State Operations Coordinating Unit bụ Oriakụ Josephine Anya Egbunam, nakwazi onye ji ọkwa Director nke State Emergency Management Agency Chief Paul Odenigbo, nke ọ bụ onye nọchiri anya bụ Maazị Chukwudi Onyejekwe, gosipụtara mwute ha nwere na ndị Anambra steeti adịghị esonye na amụma dị iche iche gọọmenti etiti na-ewepụta iji wee nyere ndị ọ na-enweghị ka ọrụ aka n'obodo a bụ Nigeria, ebe ha dụkwazi ha ọdụ ka abụ ndị ga-agbanyesi ike ịdị na-esonye oge ọbụla ka ha wee nwee ike na-enweta okelulu ha na gọọmenti etiti. Ụfọdụ n'ime ndị litere elele na ya bụ amụma ndị nwetakwaziri ego ha n'ụbọchị ahụ a na-agbape ya bụ ihe mmemme bụ Maazị Albert Emene nke si Orumba South, Oriakụ Nkiruka Okeke nke si Anaọcha, Maazị Ejike Chukwuebuka nke si Aya Mere Muloko Government Area, nakwazi Nwaada Joy Ọkpala gosipụtara obiọma ha nwere iso na ndị litere elele na ya bụ amụma ma kwee nkwa iji ya bụ ego wee mepụta ihe ga-abara ha uru. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.